Ụmụnne m na ụmụnna m eleta ọnụ ọrụ unu hụkwerechi ọnwa nne ọnụ nwa mba nnọ awụchasịala nụ m eyi. Ụmụnne m ka m gwara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne m nwoke akpọ m na fon si m nwa mba nnọ m za. Ya sị m na m weredela akụkọ unu gbuo ene gbotowara ya ụmụnne na enweghị unu nwere egbe unu gwata ya na ụjọ dị ya, ezigbote ụjọ dị ya na ya na nwunye ya amahụ the decision to take, na ya na nwunye na ụmụ ya atọ bi, ya na nwunye bi na udo na-enweghị nsogbu ọbụla, na ya ma nwunye dịka ihu aka ya na azụ aka ya, na ọ wote ka nwunye esi marakwa ya nwa kara ka ya maara onwe ya. I can imagine the type of mmara dị n'etiti di na nwunye. Not only that, na family ya, the whole family members ya nwere ụmụnne ya, a na-ahụta nwunye ya ka nwunye nwanne ha nwoke, ha na-ahụta ya ka ọwụ one of them mma ha mụrụ the lady. Na ha ejighị nwunye ya egwu egwu, na nwunye ekwe na-eji ha eti epele. Ihe gagara onye ọbụla, adịghị onye rịọga nwanne ya na onye ọbụla mega ọfụma n'ihi na nne ha na nna ha zụrụ ha duo ha kwado onye ọbụla, everybody mega ọfụma. Ihe ha jiri biri na family na ọwa ịhụnanya egwuregwu. Now last born ha nọ school agụcha ga mee savisi ya, so na ọ n'ụlọ ka ya chọrọ ịbịa n'ihi na ha buru ibu, ha rukwere 8, na ọ n'ụlọ ka ya chọrọ ịbịa. Ya so nwanne ya eme ka ya gwa nwunye anụrụ nga mmanya ga ọnụ tiwesa elegwana ihe ji ya ọbanya na road ọbịawala na-abịawa. Ya jụọ nwunye sakwa ya na-eme ka ọlọtụrụ nta. Nwunye so mechi ugbu a na ya chọwa ihe excuse odede gbawa were fụzie fon ya kpọwazie nwanne di ya so muvukwele na ọbịawala abịawa, ya achịwa santi na ya ga-abịa na onwe ha 2 days. Nwanne nwaanyị nọntara agwụchashawo nwanne gị ya na nga ya bi na 3 bedroom flat na ha bi ọfụma. Ọ ya ka nwanne nwaanyị bịara were one room na ha na nwanne ha nwaanyị anọ na ihe dịka 1 week or so. Nwa landlord ha agara lu na ya ebiele n'ụlọ ahụ getting to 3 years ebi ebe ahụ, na ya nọga na nwere nwa ya nwoke nọga na ọ nọghị ya mgbe ha gbapụtere. Na ọbịbịa nwanne nwaanyị bịara na 1 week or so, nwa nwoke ha bi n'ụlọ ya agara shi Ipotokiri ebe ọ si ọnọ wụrụ Ghana wụrụ Libya. Ya eshi ebe ha na agara lu na ya gbara oso ndụ na ejikwa emega riot, ejikwa achụga ndị isi ojii eme ka ọzọ. Ya elo landlord ya kpọọ ya na fon si ya bịa na ya lọta, ya bịa na side ke ya. Onye ya bi n'ụlọ ekwere ya ogo ya gawanụ. Ya erute hụ nwa okorobịa tụpụrụ nnọọ dimkpa n'oruru oche. Ha ekele nwoke ya bi n'ụlọ ya gwawa si yes na ọhịa ekwere kpe na ihe nọ na ọwụ nwa ya nwoke dị ọkpara ya, na ihe eji eji ga na ọwụ adị ama hụ ya n'ụzọ echi ọ ikekwa hụrụ ya n'ime compound na ọ dị ọkpara ya na ọjọọ shi outside Nigeria lọta. Ha ekele na n'aka kelechasị China ihe o mekwara dịkwa mma, na ya hụ ụdị onye ha ote na ogologo ma dị mkpa ya na ya ga-eti mkpu ọ mee kọlụ bifo ya na-amata na ọ wụ nwa nwoke ya bi n'ụlọ achịgbo n'ọchị n'ihi na ya wụ nwa gbapụrụ dimkpa. Emechaa that day eke ekwuruchagbo kparịrị ya laghacha ha ebe ya na-akwụ ụgwọ ụlọ. O rughị 2 days ego ya denwere na wardrobe ya for emergency in case enwe ihe merenụ ya ga na ya gwa ndị be na ha ga-ebelote ga-ewere ego ga-ewere lọtọwa bifo ya na-elo 200,000 naira. Ya hụ the money, ya jụọ nwunye so nwere ego were nga nwunye si ego ele ego dịka gịnị ele nga o denwere. Ya gwa ya nwunye si na ya ahụ ego ahụ ụnyaahụ ya maha anya ya leletere ka ya lee nwanne ya nwaanyị anya. Nwunye ya banya so ele ihe na-elere nwanne ya nwaanyị anya like that, na ele ihe ọ na-ele ya chọkwa ha dịka ile anya na ya nwakwara nwa lee dagel anya like that, na ya gakwa ga-etinwe ego ya ebe ya denwere. Nwanne ya nwaanyị ajụwa ya sị brọda na elekwene ka o si ote elegekweni ya na ọ ya si ihe eji elege ewu na ya mgbe ha na onye ọbụla na-eto eto na amara onye ọbụla enwe onye na-ama nwanne mana kedu o shi mahadum na enwe ihe ụmụ skuul na-amụtafụ na ihe elegere ma o chenji ele. Ọsọ nwanne nwaanyị si biko na ọkwa ya elekiri ya elege ihe ke ya gị na-ejide osisi ya akpọgbu enwe ya breaking and entry ego ejọs funyu anya and ote ya nọ ụta nwunye wepụtara ọnụ gwa ya that na ọwụghị ya na ya dịrị dị ga ṅụọra ya iyi
na ọwụghị ya. Mana nwanne ya nwaanyị shi mahadum garachalụ na ụmụ skuul a na-eche ha na-amụta lot of things na ọ wụ ebe obi ya gagara ya forget the money. After some days 50,000 naira ya denwere somewhere ya lọta na-etukwe the money. Otu onye ihu na onye azụ sọ ọwụ ya ụkwụ otu eshiri tie ihe na ke na ọwụ ya sị nụkwa. O ruo ihe some days later ego nwunye eji shi na shop ya lọta ego efuo enweghị onye mụta ego ahụ nọ n'oshiri ga. Ya jụọ nwunye sị ọ gịnị bụ ihe what is going on? Nwunye ya si ama anyị elelite ha kwere ka ele nwanne ya nwaanyị. Nwunye si ele ụdịka onye mekwana every time ya na-ele this girl anya ọ na-elele ụdịka ile anya bụ ihe ka nga ka ya nọrọ si nwunye na ọ bịagodo. Nwunye ya bata na bedroom nwanne ya nwaanyị nọkwa na palọ elege TV. Ya gwa nwunye so eziokwu ọ likere this girl like ụmụnne mana ọ marakwa amara na before nwanne ya nwaanyị abịaghị ya na enweghị onye tụrụ 1 naira etu n'ime ụlọ na ọ bụrụ ọ hapụ ya ka ya jụọ nwanne ya nwaanyị na ụdị ya chọrọ iji maja ya ka ya mara ma o chenjere bido ugbo wepụkata karata ahụ n'ime. Nwunye ya gwawa ya sị ya na ya chetara gị ebe ahụ na ọwụhụ nwa ahụ na ọwụhụ ya na ya nwee ebe na ya mara ya nnọọ ebe ya towere ego ya ga-eweta na ikekwe na ọ dịla ngwa ngwa. Ya gwa nwunye sọ ọwụ ya nwunye sọ ọwụ ya na ọ dị shọ na prank gị ya sị nwunye na ọwụhụ ya. Nwunye ya sị ya dị shọ ka ya prank gị ya gwa nwunye sọ ọwụhụ ya. Nwunye believe na ọwụhụ ya nga ka ha nọ tụwazie elulu ihe a ga-eme. Ya gwa nwunye na ya chọrọ itinye spy camera n'ụlọ ahụ. Were ka ya nwunye asakwa ya ọ ga-adịkwa mma. Ọ ya ka ha pụshiri that day na ọ na-awụchi ihu n'ụkọtụ nwanne ya nwaanyị buru faịlụ gawa ịtụ ọrụ ya nwa gawa shedi nwunye agawa shedi ka ụmụaka gawa skuul ọkpọpụ ha skuul na enweghị ga-alọtachi ha kwa na ọ was from 2 mgba skuul na-eji agbasa na nwaanyị mba anọ nza na ọ na-awụ skuul gbasa skuul bọs na-agbafe n'ihu shedi nwunye ha drọpụrụ ya ụmụaka. Mana kemgbe nwanne ya nwaanyị jiri bịa a na-akpọzi ya ọwụ na ọ pụọ n'ụkọtụ chọwa ọrụ ma ọ mebi ọwụ na everyday ka nọpụ mgbe ụfọdụ ya gaga pigita ụmụaka mgbe ụfọdụ ya bịa kpọrọ ha from shop lagasa ha nye ha nri. Now na ọ wete ha shi ebiri ọna onye ọbụla pụọla na as usual ya gazụrụ spy camera tijuo na sitting room entrance tige ma na kitchen tige ma na bedroom ụmụaka tige na ya na bedroom ya na nwunye ebe ya na-etige hụ that camera na ọ na room nwanne ya nwaanyị ya ebe ya na-etige hụ the camera na ọ na room nwanne ya nwaanyị. Ya gwa nwunye jijuo ya the camera nwunye esi oke na ọ dịkwa mma jụwazie esi ya gwakwala nwanne ya nwaanyị na-etile kamera ya sị mba na ya gwale. Nwunye ya jụwa esi ihe ka ọkọ gawa akụkọ nọrọ nga akpọwa nwanne ya nwaanyị eshi na kichin nwanne ya nwaanyị eshi na kichin bịa okpere gawa na sitting room si elekwekwe na nwanne ya nwoke tijuole kamera na ụlọ jijuo nwanne ya nwaanyị kamera anụntara jikwene ya maka nọ na kichin jikwene ya mana kenọ na bedroom ya na di ya. Ọ sị ya na-ele nwunye agwawa ya sị na ihe a nwa agbọbịa na onye na ọ nọrọ naanị ya file na dede nwanne ya nwoke na nwunye na enwe onye nọ na nwa agbọbịa nọrọ naanị ya na ọ na-ezuzu ezuzu. O nwere ike ịkwọ ga-akpa na room ga ya ebido nga ya ishiwe nwe ihe na-ele ihe o miliri na otu ọ ga-eshibiri n'ụlọ ya nwanne nwoke ọ ga-enwe privacy na ị ga-agwa ya agwa biko na ọ wee member of the family. Ọ sị ha enweghị iwe mana enweghị ihe ya ma ya ga-eme na nwaanyị mba nọ ha agaghị ekwe. Ruo the next day nwanne ya nwaanyị nwere interview ya enye nwunye ya ego silekwa ego eji esi nri. Nwunye ya jụọ nwanne ya nwaanyị sị lee time ọ ji nwee the interview. Nwanne ya nwaanyị agwawa ya sị na ya ga-agalite ngwa ngwa ka ya soro na the first set gaga the interview na ya ga-eme sure na ya lọtara ngwa ngwa. Nwanne ya nwaanyị ama n'ụzọ gawa interview nwere ịga n'ọkọta ihe discuss ga n'abalị ya were ego nye nwunye so ya elekwe the money. Nwunye ya were ego ọnụntara dewe n'azụ telivishọn nọ na sitting room na ego n'ugbo na-akwa ya wetara na the money na nwunye dị aware of the money. Nwanne ya nwaanyị dị aware of the money ọma ọlọta ọma ihe ego gaga onye ọbụla pụọchikwote ha na-eche apụchi. Ọ ya ka ya sị ka ya cheki fon ya mara ihe megide ya fon ọnụntara ya gbagharị lekwa aga m efu nwa nwoke ya bi n'ụlọ ya genu ntashi potokiri ka sọ isi be koshido anyị ya nere ote lekwe ka dọọ palọ ya gughere aga m efu abata nkwanụ nwa nwoke ya bi n'ụlọ ya ka soshi potokiri igwe ngalo. Ọ ya ka o legharị anya bido sachwa hụ ego ọnụntara nke edewere na azụ telivishọn were ya gbaa n'akpa zonwulie tighi isi na bedroom ya na nwunye gaa na wardrobe bupụta akpa na enwere singlet nwunye ya ka zụrụ ya ọhụrụ
ole chilite the singlet lee meshọ ya onwe cheke fodoro singlet ntara ha niile about 4 pieces deru ala gacha ha n'ime wardrobe fuashiwa na-amaju aka na suit ya this inner pocket na-anọ na suit ekwere na wardrobe ọma mara ego ihe dị nwere dị a tii na otu a ka this boy zuge gawazie na room nwanne ya nwaanyị ebe ahụ kamera anụghị ya nọọ leta ka abịara hụta na gold watch onye chọrọ ịlụ nwanne ya nwaanyị zụrụ ya ofunyụọ n'anya ụfọdụ ihe ndị nwanne ya nwaanyị si nọ n'akpa ya eburu ndị nọ na wu property nọ na room ebe e nyere ya enwe ke ahụ o move ha gawa na room ụmụ ya ga ebe ahụ ga-asacha ọnọghị ọdụ ebe ahụ ya pụta laghachiwa hakwa na bedroom ya na nwunye ga-asacha tụkwuo gawazie na akpa handbag nwunye nwa ya ka ebe ahụ enwere ego ọhụrụ ebe ahụ ya fuo ya otu a ka this boy ya na-ele ihe niile na kamera ihe niile dị recorded otu a ka ọ bịacha hakwa na sitting room legharịa ha anya na telivishọn chiliteju akwụkwọ niile nọ nga shapeshicha ha one after the other otu a ka o mechara legharịa ha anya pozie gushi ụzọ ahụ ọ ya ka ha lọta ya kpọọ nwunye esele ebe ọ na-asị ya lochi ya biko na ya gbachie shọpụ lowa na ụzụ atọọla ihe ahụ ga na fon adị ike nwunye ya ga-agbachie shọpụ n'oge ihe dị ka ebe 4 ya gbachie ya nwa agbachie ha wọchasịa agbaga kamera onye ọbụla na-ele nwunye ya etie si gịnị nwanne ya nwaanyị etie si n'ụkwa kemege emege ya na-eche ihe ya ga-eme ihe ike agwụ ya were fonu nta gakwuru landlord ya enwekwana ha ụmụ ya anụghị ya aga m evu mmanya ha anọkwana ihe o burule moto pụọ ya gakwuru landlord si ya sa ya si na enwere ihe mege ngarugbuene ya ga-like ka ọhụ na ya na ya ebiele ngano for some time ya ebiele here years no o treat gị like a father na ha na-ese okwu ya enwebeghị any reason esi na landlord ya na ọwụ ajọ mmadụ mana enwere ihe megenụ na ọ n'ihi ya ka o ji dịka ya ji dịka agụ ha gbara egbe n'ụkwụ na o were telefonu n'ugbo ole ihe megenụ ya were fonu nta nye nwoke the man elewesị gịnị na-eme ebe a na ihe na ọnwụ nwa ya nwoke na o megekwana ọnụ ya awụ n'ụlọ ya na ihe ọrụ ka interi ọnụ na sitting room ya si yes na nwa ya nwoke nwere spare key ọ na-eji abịa n'ụlọ ya na ihe emegidene na calculate ego fuge n'ụlọ ya maka ihe na-efu maka nwunye ma gold wristwatch nwanne nwaanyị jiri bịa ihe niile ofufu ivu na akwa ka ọ hụ like every ihe efugidene before you decide zie itige kamera ka ya hụ ihe mege n'ụlọ ya na ọwụ ya wụ ihe kamera ahụ ya etiri ọwụ ya hụ ugbu a ka ọ capture na enwe ihe ọ ga-ewe ya ịgbara gaba police station na ga-eme ya arrest na ya sị ka ya kọsadogodiri ya destin na ego efuole n'ụlọ ya well na ego efuole nke ọ ga-awụ ya kpọrọ ya the amount of money na ọ ga-eti mkpu ọsọ nwoke ya ebi n'ụlọ ya isi kpodo n'ala ihe ọzọ welitere elu anya mmiri ya sị na ihe nwa ya chọrọ ime bịa kwụrụ dị ọkpara dị ma na-abịa rịọ wee sị ya biko na ya wụ onye a na-asọpụrụ asọpụrụ na ya wụ onye ama ama na ọ were okwu n'ugbo gawa police station wit vidio n'ugbu a ihe n'ugbo oji gị na nwa ga-aga mkpọrọ nọtọli na ọ ga-aga mkpọrọ na ndị iro ya ga-aṅọgbu ya na enwebeghị ihe na-emebere this boy ka ọ baa uru ka ọ wụọ mmadụ kọntrị ahụ ọsọ ya chọrọ ịga na ọ gbogidere ekwu nri na ọ ebe ya chọrọ ịga akwa ya tụfuola ego ka ha garacha na ọ lọtala na ya na-ele n'anya ugbu a na-awụ nwanne ya nwoke si na e nwere space pụtara nọ ka etinye na ọrụ na ya amahụ na o ruole ya ka ute ya maara ya sị onye na-ebi ndụ ọjọọ ụmụ ihe ụmụ okorobịa na-echugburi nwaanyị mana ya amahụ na nwa ya atụtụwala ihe na-awụ nke by the way na-elekwu n'otu o si nweta dị ka na ka ihe nyere na o zuru ezu ya si ya keke ya na-aga akọwatali na that question ga-aka nwa ya nwoke ahụ mgba n'ọnụ the man asị oke na mgbe nwa ya nwoke lọtara nwa ya nwoke agarala lo the man asị ya bịa ya were the phone bịa before ya agbaga mpa ya jụwa ya sị na ọgịnị ka ọ na-aga na ụlọ tenant ya agaghị eme ha pọchịkwa na ọgịnị ka ọ na-aga ebe ahụ eme the young man ajụwa mpa ya sị lee ụdịka akwụkwọ ajụjụ wee ihe ka na ele ụdịka ajụwa ya just gughe small gate onye ahụ ya ka egughere small gate ga ebe ahụ pụtaziri na nwere ihe ya megede mpa ya jụwa ya sị ọ bụghị naanị small gate and in the first place na ele ihe ọ na-eji igughe small gate aga ebe ahụ na-awụ mgbe ha na-anụghị ya na o nwere ihe o denwere ebe ahụ ọ na-aga igwe na ọgịnị ka ya na-asị ka ya jụọ ya ọzọ na o disgrace ele ya amaghị na o rutele ka ụta na mgbe aka mpa ya ji gwazie si nna ya gbadele vidio ahụ
jụọ esi vidio ahụ o jiri ya n'ọkụtụ na ọ gbadele ya again ya gbaiga the video were ji nwa ya gwa ya sadị ama ma enwekwara a copy of this video ka ọ hapụ ịga feel na ọ gara gị delete ya mgbe the boy bịa were the phone lewezi onwe ya ya sị na ya dị sorry na ya dị very very sorry mpa ya jụọ ya sị na na ya nyere tenant ya complete keys na ole key na o ji agbaghe ebe ahụ ya sọ spi na ọ naanị ya ma otu esi nweta the key mpa ya jụọ ya sị ọkwa naanị n'ụlọ ya ka ihe na omege ka ọ nwekwara otu ọzọ naanị ya ma otu o si nweta juo keys ndị ụlọ ha ndị agbata obi ka ya mara how bad this thing na-ewule ọ bụ naanị ihe omege na n'ụlọ ya ka ihe na obu moto apụ everyday ihe na-egwere ya pụọ oge mgbede ọkwa onwe ha another master key o ji shi ebe o shilo na o ji aga agbakechi ụlọ ndị mmadụ na obilie si na ya dị sorry na ya dị sorry ya pụọ move by moto pụọrọ onwe nwoke ya bi n'ụlọ ya gwawasị ya biko na ọhụ na ihe mere ngara ugbu a na ihe ga-emenụ na ya bie 1 year free na ya achọghị ịbịa jụwa ya ego ole total money amount of money na o werele because ọ kpọ 10 million ugbu a na enwe onye ga-asị ya na ọ washi enwe onye ga-asị ya na ọ wụ eziokwu ọ bịa nga ugbo sọ kpo 100 million na agaghị adapt ya na o were video ugbo ga play na police station na ego ndị amount o mention police ga-asị wụọ ya for that reason na ya na-ahapụrụ ya 1 year na o bie 1 year free akwụla ya 1 naira emechazie oreni onwezi ya so oke ka ya ga-eche ya eche na ọhịa ya sị ka ya gwa m ugbu a nwaanyị mba nọ na mgbotederele mbụ ụwa ihe na ya amaghị naanị ihe nwata nwoke ji shi ebe o shilo o nwekwara ike ọwụkwa ogbu n'abalị o nwekwara ike o nwere other dangerous things ọ na-eme naanị ya ma otu ugbo ọ matara ihe mege na otu o shiri mee ka ọ hapụ ịga kpọrọ ndị ga-abịa esogbu ya na nwunye ya n'otu abalị na ọ ya biwenu free ka ọ ya kwụwa the man ụgwọ si ya don't worry ka ọ ya mee the boy arrest klemụrụ ego ozunye kpọrọ family ya shi ebe ahụ gbapụ na ọhịa sị ka ya bịa jụọ na the man na ọwa ezigbo mmadụ na ya ga-ekweta nọ because of this man na ọwa ezigbo mmadụ who knows mmadụ ole this young man o nidiri ka police kpara ya mana ya ihe a niile gaga nọ ya ma in fact na ya dị confused ọ ya si the man kwụọ ya ego ole na ote kpọrọ family ya pụwa ka ọ ya nọ ịgadị ya biwe nga ahụ for 1 whole year na ya na ezinụlọ ya ga-survive kwa 1 year knowing fully well na somebody like that na that compound na ya amaghị how much more that boy nwere ike ime na mgbotodorele ya ọnụ biko ọ ya nara nwa dị mma ọ ya biriwe 1 year ka ọ ya ga-meet police ka ọ ya ga police ga press ya charges ka ọ ya gwa the man cheki ego ya ego echefu gwa the man ọ kwụọ ya n'aka ya kpọ family ya kpọ na ụnọ gwadele ihe ụnụ si ya mee ụmụnne m nwa kele kpara m ọnụ onye m ọnụ ọhịa m si m abịa gbotowara ụnụ biko ị mara nnọọ ihe ị ga-agwa ya o riri m ọnụ ọ si ya dị confused ke eriri m ọnụ ụmụnne m onye m ọnụ biko enwe ihe ị ga-agwa ya ụnụ gwara m ya enwe nnọọ ihe si eme o gbotowala ajụjụ ya ọ taala ụkwa je eze biko ịwụrụ nwoke nọ ngala ole ihe ị ga-asị nwanne anyị nwoke nọ ịnụrụ ihe shoes ele ihe ị ga-eme gị wụrụ nwaanyị ịwụrụ ọbụla kudelu uche m biko n'ihi na ya wụ akụkọ nwere otu ọ dị ụnụ ahụ nanụ ote mmadụ ga-esi gwuru ezigbo mmadụ ga mụọ nonsense mụọ akara ogori mụọ rubbish you can imagine this type of man lee ụdị ka nwa ọmụ pure disgrace ọzọ dị ka ibe ya wụ biko ọ bụrụ na gị kwaga ụlọ ọhụrụ achịrị ka eche nke ya ha chere nọwụ for the time ị ga-eji ga na-asa ụlọ na akwakpo ebu ngwongwo once ibubatara ngwongwo kwakpo ebe ahụ change eki ụlọ ahụ change eki ụlọ mmadụ nwere ike inye ụlọ complete key go complete mana ma a na-akpagharị key akpagharị enwere ike iji key ga duplicate 1000 pieces of it n'otu key chịkwa nke zuru ezu gị file na key na o zuru ezu ị ga ama na ewerele otu naanị otu ewerele ska agalaga kpọọ ya change eki ụlọ before gị nọrọ n'ụlọ mmadụ ajọs gị ụzọ freely bịa nga mee ke na-awụ ka asị mee biko na ụmụnne m ihe m na-eji nnọọ m gbara bịa gbotere ọnụ ka onye ọbụla were ihe mere onye ọzọ mụrụ akụ ọ ga-agụ kọmentị ọnụ enwekwa ihe ụnụ nwere igwe ya ụnụ gwara m ya ọ nga ọhara m n'ọnụ udo dịrị ọnụ